ajọ mmanụ kelee o nwere okwu dị mkpa anyị kwuru na redio taa mgbe anyị nọ na-ekwu na Darling 107.3 FM Owerri anyị nọ na-atụle okwu nwanne anyị nwoke detere anyị akwụkwọ si anyị tụlee nwanne anyị nwoke Obinna detere anyị akwụkwọ si na ya mgbe ya chọrọ ije nwaanyị ọ chọrọ ịlụ ka ya rịọ ya ma ọ ga-alụ ya na ọ kpọrọ ndị enyi ya ha gaa n'ọgbọ eru ebe ahụ o sekpuru anị were mgbanaka ring engagement ring gbanye enyi ya nwaanyị ahụ ọ chọrọ ịlụ mana ka o mechara ya na-alọtazi nna ya kpọọ ya n'ekwentị si ya na ọnụgo ihe o melu ya batawa n'ọnya na ya na-abụ Obinna wee naruo ụlọ mbịa wee bagidesi ya kedu ihe mere o ji sekpuru anị wee gbanye nwaanyị ọla ị ga-alụ m engagement ring na nwa ya amụrụ amụ enwere ike ime ụdịrị ife dị otu ahụ na ife a bụ arụ n'ala Igbo. Obinna ka m na-akọrọ gị ugbu a nọ n'ezigbo esemokwu n'etiti ya na nna ya n'ihi na nna ya si na o nweghị ike ịlụ nwa ahụ. A chụpụgo Obinna chụpụ Obinna si Obinna pụọ na adịghị eme n'obodo anyị adịghị eme n'ala Igbo nwoke isekpu ana iwere ọla mgbanaka ring gbanye nwaanyị nọ n'elu ero ya biko ị ga-alụ m nwaanyị asị ya ee aga m anụ gị na adịghị eme na ọ arụ na o merụrụ anyị na ọ ya akwa anị. Obinna ka m na-agwa gị ugbu a nọ n'ezigbo esemokwu ya na nna ya. Obinna wee na-arịọzi anyị si biko ka anyị tinye n'ọnụ n'okwu a o mere ife ọjọọ isekpu anị were ọla mgbanaka ị ga-anụ m engagement ring gbanye nwaanyị ọ chọrọ ịnụ ma o nwere ife ọjọọ ome ma ọ bụ alụ na omenala Igbo na ọ kọwadoro nna ya sị ya na ife a bụ ọlọrọ ọfụrụ ife a bụ ife a na-eme kịta ife a bụ ife a bụ egwu eji kịta nna ya sị ya na nke aha bụrụ egwu eji na nke aha bụ arụ na nwa nwụrụ amụ enweghị ike ime ụdịrị ha ahụ. Anyị na-arịọsi tinye n'ọnụ n'okwu a ka anyị mara ma Obinna o mere arụ site n'isekpu anị were ọla mgbanaka engagement ring gbanye nwaanyị tinyekwa n'ọnụ n'okwu a. Afọ m ka bụkwa ife ọ bụ Chinonso Ụba Nonso Nkwa Darling FM 107.3 FM Owerri ebe a ka anyị nọ.